Samanja mejejemba Igbo bụ Igbo onumeke n'enu eji m n'aka na gị na-esi na gị n'unu na simma na-enwe obi aṅụrị a smile otansi a smile Igbo niile asị ka ihe na-anọsọ na n'Igbo ka ọ maalụ gị mma ọ kapụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV Igbo bụ Igbo taa bụkwa ngwụsị izu mbụ anyị ji wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ anyị ọ kwesịrị ka anyị na-akọrọ ụmụ anyị akụkọ ifo maka na ihe niile mere n'ụwa mgbe ọbụla a na-asị princess nke a dragon emekwa nke ọzọ nke nwana wee mee nke ọzọ ọ dịka n'ụwa enwere nọọ na obodo ndị ọzọ ka o bidoro n'onwere nke bidoro na be anyị mba akụkọ ndị nke be anyị tọrọ ụtọ nya bụ andụ ụfọdụ n'ime fa bụ akụkọ mili emi bụrụ akụkọ mere eme bụrụ akụkọ a na-eji akụzi ihe akụkọ na-atụlite uche ụmụaka ma na-akpọtakwa okenye n'ụla maka na o nwere okenye ndị nọzi n'ụla kịta anụwa akụkọ anyị nke tata dị omimi akụkọ anyị tata bụ akụkọ ma bụrụ okwu wee nye Igbo niile nke a bụrụ ọsọ akụkọ ifo ka ọ bụ n'ihi na akụkọ nke tata metụtara ndị Igbo niile achọrọ m iji akụkọ a wee tinye ọnụ n'otu ihe ọjọọ na-eme n'ala Igbo anyị o tegoli aka m chọrọ itinye ọnụ na ihe niile a na-eme n'ala Igbo anyị mana ka m were ohere a were akụkọ a wee tinye ọnụ na ya mgbabụla chanọla na ka anyị ka ọnụ bi onye abịara mgbede ọma o were akọ ngakọrọ unu Igbo kwuru okwu si na-egbuo n'iwe enye m isi ịtamụ gbagide wee gbụkwasị n'isi otu nnụnụ a ihe niile dị ya na-arụ dị ka arụ nnụnụ na-esi adị mana nnụnụ a nwere isi na-abụ otu chere iru n'aka nri otu chee iru n'aka ekpe. What a strange bird. Otu ụbọchị ka nnụnụ a fepụrụ ka o jee weta osisi na ahịhịa ọ ga-eji wee lụọ akwụ ya. Oge nnụnụ a na-efe o nwere otu mmiri ọ sị ka ọ gafee isi nke aka ekpe wee nepụ anya wee fụọ otu ukwu osisi mkpụrụ dị n'ime ya mkpụrụ dị n'elu ya chachigoro acha o wee si na mkpụrụ a na-agụ ya. Nnụnụ a wee febe wee gaa ebe mkpụrụ isi a dị wee ghọta mkpụrụ isi a isi nke aka ekpe wee taba mkpụrụ isi a. Oge ọ na-atị ya nwanne ya isi nke aka nri si enye binye mana ọ si ya mba na nyanwa bụ onye fụrụ mkpụrụ osisi a nọọsụ ya ga-ata ya. Nwanne nke isi aka ekpe gwara ya na mkpụrụ osisi a bụ na otu afọ ha ka ọ ga-aba nya bụ na ọ kwesịrị o nwere ihe o mere ma ọ bụrụ na ọ tara ya mana isi nke aka n'isi mba na ọ chọrọ ite ya ka ọ malụ ka o si adị mana o nyere ya o wee tagide mkpụrụ osisi a wee tasịa ya. Ihe a wuteli isi nke ọzọ isi nke aka nri o wee gbakwa nkịtị ka ọ dị. Olulu ụbọchị ọzọ nnụnụ efepụkwe ka o jekwejeje kpụta ihe o ji alụ akwụ ya. Oge ha na-efe isi nke aka nri wee fụkwa otu mkpụrụ osisi chakwala acha o wee jebe ịghọrọ mkpụrụ isi ya. Maka na nke anyị bụ nke anyị ka anyị na-akwalite n'ihe anyị maka na nke anyị bụ nke anyị Igbo amaka Igbo atọka Igbo amaka hey Igbo atọka. Ọ na-eji ịghọrọ mkpụrụ isi a o nwere nnụnụ ọzọ dị n'akụkụ ọhịa ebe osisi ya bịara. Nnụnụ ndị a gwale nnụnụ isi na-aba nya ahụkwana mkpụrụ osisi a na mkpụrụ osisi a bụrụ osisi a na-eli eli na ọ bụrụ na ha lie osisi a na ọ ga-anwụ mana nke isi aka nri siri ọnwụ na ọ ga-eli ya. Nke isi aka akpa yọbịa si ya na ọgbụgba na oli mkpụrụ osisi a na ha na-abọ ga-anwụkwa
asị ya na oge eli ya wee si ya na ichetere mbọsị ịghọtara mkpụrụ isi nke gosi nke inye eju nya bụ na oge eli ya na mkpụrụ isi a ga-aba n'otu afọ ha ihe ọ ga-apụta ka ọ pụta isi nke aka nri wee were mkpụrụ isi ni wee lie oge o lisilie nnụnụ a wee daa wee nwụọ n'isi nke aka nri n'isi nke aka ekpe ha na-abụ wee mee gịnị wee nwụọ ifochakpi wọ ihe a bụ akụkọ bụlụ okwu wee nye ndị Igbo anyị. Ọ bụ gịnị ka m chọrọ iji akụkọ a wee metụ aka? Esemokwu ndọlụ ndọlụ ekweghị ekwe dị n'etiti ụmụnne maọbụ dị n'ezinụlọ nwere ike ịpụta ihe a na-atụbaghị anya ya. Anyị n'anya n'ala Igbo anyị kịta esemokwu dị n'ime anyị, ndọlụ ndọlụ dị n'ime anyị, abụ m nke onye a, abụ m nke onye ọzọ, onye nke ekwe gbochie ya, onye nke ekwe nya bụ ihe dị n'ime anyị kịta. Ọ bụrụ na enebeghị anya, ihe ọ ga-ebutela anyị bụ ọnwụ, maka na anyị anaghị ekwe ekwe. O nwere onye chọrọ ize iwe nke ọ bụrụ na nnụnụ nke aka ekpe n'ulibili nye nwanne ya, o nwere ike nwanne ya agaghị adị mkpụrụ isi ya ga-ebutela ọnwụ. Ọ bụrụ na nwanne ya gelo ntị, hapụ iji iwe maka na aka ekpe enyerie isi ka aka ekpe enyerie ihe olili, ọ gaghị eli ihe a ga-ebutela ọnwụ. Nya bụ na ekweghị ekwe, iwe na ọnụma dị n'ime ndị Igbo anyị kịta. Ọ bụrụ na eneghịbeghị anya mara ihe a ga-eme ya, mara ihe na-ewe anyị, onye ọbụla eze iwe ọtụmadị ka obodo Naijiria dị tata. Ọ bụrụ na anyị bụ Igbo atọgbọrọ oke esemokwu adị anyị n'ime, jikọta aka anyị ọnụ wee malụ ka anyị ga-esi wee hazie onwe anyị, mali nke bụ nke ọ bụ ya bụ ihe kachasị mkpa n'ala Igbo anyị, wee mee ya were ofu obi wee mee ya mepụta ife. Ihe esemokwu dị n'ime anyị ga-ebutela anyị bụ ọnwụ, n'ihi na otu ọ dị tata na onye Igbo ga-egbu onye Igbo ibe ya tupu o gbuo onye a ọ kpọrọ onye ilo, tupu o gbuo onye a o gbuo onye a o che na ọ bụ onye ili ya. Onye Igbo ga-eme ihe ga-emegide onye Igbo ibe ya tupu o mee ihe ọbụla ga-emetụ onye a onye nwanne ya kpọrọ onye ili ya. Ndị be anyị, ọ bụrụ ndị oyibo ha sị let's retrace our step. Ụzọ anyị na-aga kịta abụrụ ya, ka anyị chiete n'azụ, ka anyị chiete n'azụ. Igbo bụ ndị nwere ofu obi, ndị na-eji ofu obi eme ife. Igbo bụ ndị nwere ịfụnanya. Igbo na-ekwekọrịta. A na-asị na Igbo enweghị eze, mana nke bụ eziokwu bụ na Igbo na-eji otu obi eme ihe. Ka anyị chi ya n'azụ, kwụsị na oke esemokwu, oke ndọrọ ndọrọ, ihe na-ese bụ sọsọ onye ọ na-eselu. Ma ka anyị chieta n'azụ, maka na ụzọ anyị na-aga ezi adịrị ya. Ihe ọ ga-ebutela anyị bụ ọnwụ, ihe ọ ga-ebutela anyị bụ ọdịda, ihe ọ ga-ebutela anyị bụ nkwayasị. Maka na oge na-adịrị anya anyị ga-ebido n'ụba ọgụ n'ime onwe anyị, gbulikọtaba onwe anyị. Ndị nke asị na ndị nke bụ onye isi ha, ndị nke asị na ndị nke bụ onye isi ha, anyị na-achịchịgharị. Ndị anyị na-enezi anya ka ha na-enyere anyị anya na afụfụ anyị na-ata, ha si otu ndị a ga-enyere anyị otu a ka ha si eme. Nya bụ ụmụnne m, ka anyị tụgharịkene n'uche, onye ewe nya zee, maka na iwe a na-ewe gị enie m isi. Ndị be anyị, otu a ka okwu mụra. Akụkọ anyị nke taata bịagokwa n'isi njedebe. Ọ ga-adịkwa oge ọzọ anyị ga-ewetara unu. Mgbede ọma ga akụkọ. Igbo bụ Igbo, ka emesịa nụ.